Ewo! I said it! Donald Trump will win this election. I have been hammering on this for a very long time. But this is not the problem. Nigeria eshiela ike. Ego eji alụ nwanyị, ejizi azụ alibasa. Look at the kind of country we are. A na-ekwekwu rice atụkwasị ya 180,000 naira. Ele ebe isi enweta ego nji azụ rice Christmas? Bye bye bye. Batawa batawa. Mba niile, this early morning, what is it for? My brother, I am not happy. Look at the way the country is. Onye iji kpọwa mụ na adọ. The country has been turned down. It's too small turn down. Eji glass enyo ya. Imagine when I went to marry my wife. I used 180,000 for bride price. Maka ịzụzi rice ugbu. Rice ụzi 230,000. Amamụ, my brother. Rice is not competing with my wife. Ya, ọ na rice were bari ka your wife wee Abụ dịka country nụ ihe nke. Ọ dị country. Elekwana ihe ị na-atụ nụ nga kpọtụrụ mmanụ. No maka Batasa. So AKA Junior Solomon. How can one man handle 400 women? My role model. A na-ekwekwu Solomon. Batasa bata. Gịnị ka m na-anụ ihe? Ewo! My wife! Kpọrọ ya, kpọrọ ya. Gbala nwanyị na mmụọ, gbala nwanyị na ị ga-akụgbu di m akụgbu. Ewu! Ewu! Carry my wife, carry my wife. Ewu, nwanyị m abalị Labour Party. Ewu, Chibo.